ọ bụrụ ugbu a ka ị na-abanyere anyị ewu ụfọdụ ihe agarakwala gị ka m hapụ ịtụrụ gị na-asị mana ị ka dị nwa lọki dịka bekee si ekwu n'ihi na ọ fọtụrụ nwa nkeji ole na ole tupu anyị efewezie baibai ọ bụ ihe na-eme n'obodo ka o siri metụta ezinụlọ na alụmdi na nwunye ka ị nọ na-ele ọ gịnị bụ isiokwu anyị nke kpụ ọkụ n'ọnụ na-apụ anwụrụ ọkụ cheating in Igbo marriages, ya bụ nghọgbu na ịtụ asị na ekwughị eziokwu nakwa ime gịnị na ịgba n'ezi dị na alụmdi na nwunye ndị Igbo. Ọ na-aghọzi ihe ọzọ, ọ bụzighị ka ọ dị na mbụ ka ọ dị ugbu a. O nwekweghị ihe ejiri kpọọ. O nwere onye m hụrụ na-alụ di nkwụsị na-agwa maka di ọsị m nwoke ahụ na ya agaghị ahapụ ya na naanị ihe ọ mara ịchụgharị ụmụ nwaanyị ebe niile na ya nwa na onwe ya chọkwara ndị nke ya ga-achụ. Nsị a na ihe nke a dịkwa egwu. Nsogbu abatala. Nsogbu abatala. Ịmana ihe ọ na-ebute o nwere nwaanyị na-anọ na-asọ oyi hapụkwa. O nwere nwaanyị ndị ịnụ na di gị na-agba n'iro ọ na-asọzi gị oyi. Ọ bụrụ na ị chọrọ ozigbo ahụghị ama mmarịkwa ma efu nwoke ahụ. Anaghị ekwuzi okwu nke maazị ọya maka ịmụ ọrịa karịrị akarị ugbu a nke a na-akpọ STDs. Mara na-atụkọ m anya nwoke nwere nwaanyị ga-achọ ịga n'iro ọ sị onye ahụ na onweghị ha ga-eme ka ọ tọọ ya ụtọ ọfụma na agaghị ewere nke ndị oyibo si were agaghị ibut ọ gaghị eyi okpu nna m enyi ka ọ tọọ ya ụtọ ọfụma. Na-ajụzizi onye ahụ anyị nwaanyị ahụ na-agakwuru nọ n'iro enwere ọdị nwekwara onwebeghị di ọ ka ya na-achọkwa di ọ nwekwa ndị ọzọ ihe na-eme emekwana ka ị na-eme ihe dị ka nke a the whole world connect gị ọ ọrịa ka ị na-ajụ onwe ka isi bute ọrịa ka ebufe ya nwaanyị ahụ ma nwaanyị na-eme onwe ka isi bute ọrịa na-ebufe ya nwoke. Ụfọdụ nwoke na-abịa tinye iche na ọ naghị agafekarị ha na ọ bụ nwaanyị ndị na-ahọrọ ọrịa na-enweta ọrịa karịa ha nwa na nke ha nwa eme esere na onwe ha ọnaghị ọrịa. Ụfọdụ etinye gị ya n'isi ha ya ihe ji na-asị gị gaa ka akụziere gị gụọ akwụkwọ maka ya gaa nke a na-akpọ semina ma ọ gịnị ya akụzi maka ọrịa na ka esi ebute ya ihe dị iche iche dị n'ime ka ịghọta ọfụma ka ị buru ya n'uche na mgbe ọbụla ị na-apụ n'iro hapụ nwunye gị ma nwaanyị nwoke gị edi gị dosara n'ụlọ nsogbu ka ị na-ebutere ezinụlọ gị. Jisi ike zụwa nke ahụ ị nwere gosi ya ka esi agba egwu ahụ ọ ga-ama ka esi agba ya. Onweghị ihe anaghị amụta n'ihi ihe ịgbalahụ nsogbu ụdị ọnọdụ a na-ebute ọnọdụ ịgba n'ezi na tupu ịmana ihe na-eme ọ bụrụ na nwoke bịazie ebe ị nọ ọ naghị ahịa anaghị emetụta gị ọ naghị adịghị ka ihe ịmana ndị Igbo o wee wụrụ emube nwa tupu ịmana ihe na-eme ọ sị mgbe gawara nke ka m gawara onwe ndị Igbo si na ihe ọjọọ gba ahụ ọ bụrụ omenala ihe ọjọọ mere na-aga ọ ghọọla omenala. Guilt and shame, ịta ụta na ihere. O nwere nwaanyị m hụrụ lọtara otu ụbọchị ebe ọ gara gbaa n'ezi. Nwaanyị o ji aka ya confess na-anọta ịgbakwa ọ sị na ya amaghị ihe mere enu na nwoke ọwụ o mere na nwoke just na ọcha mụrụ ya gatala mmiri na-ezo. Nwaanyị si ọrụ anọta ọgbaba ka oze mmiri akwụkwọ obu dapụsịa nwoke nyere ya aka. Ịma ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke nwere nwaanyị mgbe ị na-eme ihe na-emere nwaanyị amakwaghị ihe mere mana ihe mere nụ masịrị ya nnukwu ịmakwa ọ na-anọta ọ maghị ihe ọ zụtara ọ pụta o jikwere ego nwa obere ego ji ọzụta efe ọzụta shuu zụlatara di ya na-eli esi ọgịnị ka esi atụ ilu anyị si nwaanyị gaghị ije ọ bute ukwu nkụ nwaanyị gaghị ije o bute ukwu nkụ. Eziokwu nne mana nwoke gaghị egwa n'ije ke nke ọ na-ebute mana hapụ na ụlọ anyị jizi na onwe na-atụ ere nwoke n'ihi na Chineke kwere n'ihe ya na anyị wawu ndị ekpere n'akwụkwọ nsọ si n'ofu oge ofu nwaanyị ọlọrọ ọhụrụ nwaanyị pụta hapụnụ achọghị m ikwu. O nwere onye mụ na ya nọ na ihe mmemme ụbọchị a na-ekwu maka alụkwa nwaanyị abụọ alụghị na m sị ha biko unu ahapụnụ nwoke. Nwamkpi si ya kpọkelie isi elu na-aga biko si ajụzi n'ihe bịa ihe a na-aga n'ihe nwoke bụ n'isi karịrị akarị. Ọ ihe Nwamkpi kwuru. Ị ma na mgbe nwoke bidoro na-agba n'iro onwe ka o si gakwuru nwaanyị onye ọdịka ọ dị ya ma onye na-achọ di tupu ịbanye eme ọ tụọ nwunye ọrịa nwaanyị ada ọrịawa nwụọ ka ọ nọchi anya mana na ọ na-eme
ụfọdụ ndị ifuru na-anwụ n'iche ma ha ọnwụchi mana nke nwoke na-anwụ karị njọ kpatara na Chineke jiri mabichiere ụmụ nwaanyị si ha agbakwala n'iro n'ihi na nwaanyị ọbụla gbara n'iro ndụ die nọ gịnị at risk n'ihi na ụmụ nwaanyị bụ obi ha ka ha ji eche echiche ụmụ nwoke na-ejizi isi ha eche mgbe ụfọdụ ụmụ nwaanyị bụ obi ka a woman think with her heart ikwuo ya sị gị afọ ọlọla m in love with that man therefore di gị nọzi n'ụlọ bụ ụzọ esi ewepụ ya ewepụ bụ ihe a na-eche kedu ka a ga-esi eme were gịnị were wepụ ya n'ụzọ ọ dị mma nne ihe ọzọ ọ na-ebutekwa bụ ọ bụrụ onye ya na Chineke dị na mma maka o nwere ndị ya na ha na Chineke na-adị na mma ya na ịhụ ya ọ na ụbọchị ụka ọ gaghị aga ya na Chineke na-aga na-apụ na-emegide na-eseparate tutu ọ pụzie ncha ya na Chineke agaghị arụkwa ụbọchị izizi ị ga-eje zuo oshi obi gị atagide gị ụta mana imekarịa ya ọ marụzie gị ahụ ọrụ onye na-aka ụka ọfụma onwe ka o si gaghere ije soro nwoke ọzọ ma o soro nwaanyị ọzọ obi ya ga-atọ ya ụtọ ụbọchị anwa ọ nwere ike jisikwa ike gaa ụka anwa mana o mekarịa ezie tupu ị mara ihe na-eme ịgazi ụka a na-ekwute okwu ụkọsị gị asị gị na ndị na-afụ n'ụlọ ụka ebe ahụ ka ha na-agachakwa ọsọ ka ha si eme ka ihe na-agazi tupu ị mara ihe na-eme ọ dapụ mgbe ahụ ọ na-adụkwa azụ ka Chineke na-ahapụ ya ịmana mmụọ Chineke hapụ gị tụmadị onye nwetụrụla mmụọ Chineke mbụ hapụ gị ijechala eji ọfọ gị ụla ịtọrọ atọ ọ dị mma kedu maka nke a bekee kpọrọ mutual mistrust ya bụ enwezighị ntụkwasị obi n'ebe di gị nọ maọbụ ebe nwunye gị nọ nwunye gị gawa nwaanyị chọpụta na di ya na-agba iro ọrụ nwaanyị na-enye ọ bụ inye ya $1,000 obere ego si ya were ji na-esi nri ma ọ na-edozi elekọta ezinụlọ ọ na-edi ekwute na di ya ejuru asị na di ya ji na ọ ga-eme mgbesị ka isi nchatazie lekwa ebe a na-etinye ego ya nwa lekwa nwaanyị na-eri ego ahụ ọ wetazie ọbọsa ojiro isi na oji eziokwu maka enweghị gị nwa ọra m na-ewepụta bụ nke gị isi nke gị ike enweghị ntụkwasị obi ụfọdụ ụmụ ịmara sị na a na-emere nwaanyị ọ na-emere onye ka ya mma ahụla m nwaanyị na-anụ di enyi ya ego o were ganye enyi nwoke I'm telling you ke maka o nwere nwoke si o nwere nwaanyị ọwụ ha ya na mmadụ na-adị na mma n'ime ezinụlọ ahụ ọ wụrụ na ya nwa o kwesịrị ga anụ nke nwaanyị ahụ ọsị mba na agaghị alụzi nwaanyị ahụ n'ihi na ya sie ezigbote ihe na ọ ga-ewere nke ka mma gaa nye ọyịya nwoke ahụ ị na ya na-ayị ojisi maka hapụzi ya pụọ n'iro gaa lụrụ nwaanyị ọ dị mma ọtụtụ ihe dị iche iche hụlada mgbe ọbụla e nwere aghụghọ maọbụ nghọgbu nakwa gịnị ịgba n'ezi n'ezinụlọ ọbụla ọ na-ajọgbu onwe ya ọ bụghị ihe eji ọnụ akọ ọ dị m ka ihe anyị ga-emewu ịkọtọpụ ụfọdụ effects ya bụ ihe ndị ọ na-ebute n'izu ụka na-abịa abịa anyị kọtọpụ ya anyị agwazie gị ka ị ga-esi agwọ ọtụtụ n'ime ụlọ ama m n'ụlọ na-eche na-asị ngwa ha gwa na anyị ka esi agwọ ihe anọ m n'ime ya nwunye m na-agba n'ezi maọbụ na di m na-agba n'ezi achọrọ m ịma ka esi ma ọ na mụ onwe m na-eme ka m mara ka m ga-esi eme gịnị ka m ga-esi agwọ onwe m achọghị m ka alụmdi na nwunye m bụrụ ihe ga-ebi na mgbasa ọ ga-ebi na ngọzi in praise ịghọtala ọ bụ ya ka anyị na-ekwu ihe nke ahụ bụ ka nke anyị ga-ekwutọpụ n'izu ụka na-abịa abịa anyị ga-agwa gị ka esi agwọ ya bụ onye ukwuwara maka ndị ka na-aba aba nakwa ndị nọ n'ime ya already ọ bụ ihe anyị ga-ekwutọpụ n'izu ụka na-abịa abịa nne ị hụrụ na mgbe anyị na-agazi kwarapụ ị na-emuke nnọọ ka ọnwa biko ndị niile nọ na-ele anyị tụmadị ndị na-ere ahịa dị iche iche maọbụ na ị na-ere ihe metụtara ezinụlọ fresh na ihe ọbụla ncha biko ule anya ugbu a ị ga-ahụ akara ekwentị m nakwa akara ekwentị Doris ka ọ dị ugbu a n'ihe onyonyo gị biko ọsọ kpọọ akara ekwentị ndị a ugbu a ị na-ele ihe ndị a ka m gwa gị naanị ntọntọ ihe ọ ga-efu gị anyị ga-eresi ihe n'irepụ ahịa ahụ ị mara ọ naghị aga weta ebe anyị ga-erepụrụ gị ya ọ bụ ya bụ ọrụ anyị n'ebe anyị nọ ugbu a ọzọ dịka ibie bụ ịchọọ ka anyị na gị kwuo na igwe nzirịta ozi
nke ndị Isimbido telivishọn www.isimbido.tv. Nne, onwere okwu ikpeazụ nwere ikwu? Ihe ọzọ m chọrọ itinye wụ na onwe ihe na-ere ihe dịka ihe na-edosa na ụlọ eji ahazi ezinụlọ, eji ahazi ime ebe mmadụ na-anọ, mee ka anyị mara ka ihe ya ka arapịa, maka onwe ihe ị ga-egotekwe nye nwunye gị obi ute mee ya, ma ọ gote nye di gị obi ute mee ya, ka udo were na-achị n'ezinụlọ. Ebe a ka anyị ga-apịcha isiokwu n'ụbọchị taa. Aha nka bụkwa Ọnụ Doris Ifeoma, na-asị nụ ụbọchị ọzọ ka ọ dịwa. Ọ dị mma. Nwere gị okwu ọzọ, okwuchala ihe niile a na-ekwu egbe bere ugo bere, nke si ibe ya ebele, yazie ebe ọ ga-emegide.